Ndị ọnụ na-elu n'okwu na kansụl ime obodo Njikoka akpọrọ Njikoka Stakeholders Forum egosipụtago ntụkwasị obi ha nwere n'ebe onye isi ọchịchị nchere oge kansụl ime obodo ha bụ Maazị Clems Aguiyi nọ maka ịgba mbọ ezi ike ọ na-agba ịhazigharị ya bụ kansụl ime obodo nakwa isonye n'amụma mmepe nke gọvanọ Chukwuma Soludo na-abagide. Ndị ọnụ na-elu n'okwu mere mkpebi a n'Enugu Ukwu n'oge nzukọ achịkọbara iji wee neba anya n'ihe icheka mgbadịgasị iche iche na-echere kansụl ime obodo ahụ, neba anya na aganihu ha nwegoro ma guzobe usoro ga-akawanye mma maka ịkwalite ọdịmma ya bụ kansụl. Onye ọla ya bụ Chibụzọ Obidike jikwa akụkọ a wee bịa n'uju. N'oge ọ na-anabata ndị ahụ eji okwu ha agba izu, onye eze ọdịnala Enugu Ukwu bụ Igwe Afọ Ekpe nọrọ ebe ahụ kpee ekpere maka agamnihu nakwa ngọzi nyegara ndị Njikoka iji wee mee ka udo tọrọ atọ nakwa ịhụnanya dị na obodo ahụ. Ọ nọrọ n'oge ahụ dụọ ndị ahụ eji okwu ha agba izu ka ha wuru ịfụnanya sobe onwe ha n'ihi na ọ ga-eweta mmepe n'obodo ahụ. O toro onye isi ọchịchị nchere oge maka ichepụta atụmatụ ahụ iji wee wugharịa ọnọdụ azụmahịa n'okpuru ọchịchị ahụ ka o wee bụrụ ọpụrụ iche. N'okwu ya, onye nnọchite anya ndị Njikoka 1 constituency n'ụlọ omebe iwu steeti a bụ Honorable Chidi Ibemeka kenere ndị ahụ eji okwu ha agba izu maka ezigbo obi ha nwere ebe ndị mmadụ nọ na okpuru ọchịchị ahụ nọ, ma kwukwezie na ọ bụ ihe kachasị mkpa iji wee weta ezi ọchịchị n'okpuru ọchịchị ahụ. N'aka nke ya, onye ọchịchị nchere oge Njikoka bụ Maazị Aguiyi nọrọ n'oge ahụ gụpụta ọtụtụ ihe ndị ọ gabigasịrị n'ụlọ ọrụ ya nụ ma kwue na ọ bụ ịfụnanya ka o ji efe ndị mmadụ, bụ nke o kwuru na ọ bụ ihe na-agba ya ume ma na-emekwe ka ọ na-alụ ihe ndị ọ na-alụ na-eneghị anya n'azụ. N'okwu nke ya, onye Deputy Chief of Staff nyegara Gọvanọ Soludo bụ Maazị Chinedu Nwoye kenere Honorable Ibemeka nakwazi Maazị Aguiyi maka mbọ ha na-agba n'ebe ndị Njikoka nọ, ma yọkwa ha ka ha na-akpọkọta ndị ahụ eji okwu ha agba izu ọnụ maka mmepe obodo. Ụfọdụ ndị isi afịa ahụ n'iche n'iche kenere ndị chịkọbara mmemme ahụ ma kwupụtazikwa obi aṅụrị ha nwere nyegara mwugharị awugharịla afịa n'obodo ahụ, ma kwekwezie nkwa na ha ga na-esonye na iwu na-achị obodo ya nakwa gọọmenti steeti a